Ada Ide. Ndewo ndị be anyị, aha m bụ Ada Ide. Ndị nna nna anyị ha kpọrọ onwe ha ndị Igbo tụrụ ilu okwu sị na onye kpọọ ọba ya mkpọkọrọ ọba, agbata obi ewere ya kpụọ ntụ. Onye ọkụ nyụnarụrụ n'aka bụ ya menyụrụ ọkụ ahụ. Ndị Igbo ibe m, ndị nna nna anyị ha sụchara Igbo ghara nna anyị ha. Nna anyị ha sụchaa Igbo ghara anyị. Ka anyị sụkwanụ ya hapụrụ ụmụ anyị ndị ga-ahapụkwara ya ụmụ ha. O were si etu ahụ dịrị na-aga. Ya bụ, soro m na Ada Ide Channel ka anyị mụọ asụsụ Igbo, maka na asụsụ Igbo amaka. Asụsụ Igbo atọkakwan. Asụsụ Igbo bụkwazi njirimara anyị. Ma ị bụ nwata na-amalite ilegharị anya n'ụwa, ma ọ bụ okenye na-achọ ịmụta etu esi asụ asụsụ Igbo, ma ị bụ onye ihe Igbo na-amasị, Ada Ide nọ ebe a maka gị. Anyị ga-eji ọchị, egwuregwu ya na mmekọrịta nke nwanne were kụziere gị asụsụ Igbo. Etu ahụ i siri mụta ABC ya na 1, 2, 3 n'asụsụ Bekee, etu ahụkwa ka ị ga-esi mụta abịdị Igbo, ọnụọgụgụ, ekele, mkparịta ụka ya na ihe ndị ọzọ dị iche iche n'asụsụ Igbo. N'oge na-adịghị anya, kedu ihe ị na-eche? Soro na Ada Ide na YouTube, Facebook, Instagram ya na TikTok ka anyị jikọọ aka ọnụ were mee ka asụsụ Igbo daa ụda na mba niile. Ana m ele anya ịhụ gị. Ka emesịa.